na-ege ekenekwa m unu biko na ka isi afụ vidiyo anụ maka ka nsikwa wee na-eweta ya. O nwere ihe na-eme na mmadụ kpọrọ ụmụazị bụ na mụ achọrọ ikwu okwu pertaining this issue. 80% of ndị Igbo niile amụ from the early 90s, 80s and 90s bụ boy ka ha ji wee survive, and in the early 2000 boy ka ha ji wee survive. Mana this generation of Gen Z generation anụnwasị na ha na-agba boy. Igbo boy nwe access to everything ọ bụla you need, but at the end of the day ụmụazị aghọ gịnị eze onye agwa na ihe vidiyo na-efele mbụ ma ụmụazị boy na-abụ dị eje gold king jee na nke dibịa wee sigide ọgwụ sichaa ọgwụ wee were afọ ọga ha na afọ ụmụazị ya na afọ ọgị ya na ndị ezinụlọ ya wee jee webe dibịa wee bụrụchala ihe ha lụrụ ha with king ha wee mee gịnị wee dala ọga ha na family ya nọ wee kpuchie with key for. So one thing lead to another because the Oga is serving a living God. One thing lead to another, gidi. Again, we me ako ibo nsugbo we me gini we kowa because na imam bu na onye aka ya dị ọcha. Imam megide onye na-emele gị ihe ọma. Imam kwukwa na ihe ọjọọ n'isi onye buru gị ihe ọma n'obi. Because anything ọ bụla ime against onye aka ya dị ọcha will always backfire to you. At this age, ụmụazị sị na 19 years. Kedu ụmụazị dị 19 years bụ jebe gobe dibịa mụtaba ka isi eke ọgwụ o wee bụrụ gịnị all these things a na-eme na social media, because that is the only way m ejigwa gị na ịmasị m na nwatakịrị na ọbọyị anaghị na nwere access to phone emenwu ụdị ha. No, ndị nwere access to phone, access to social media, access to ịdị na-aba na-afọkasị ihe niile na-eme ma ego je meet ewa na ofeke wee ka obi kelu ha ọgwụ ka ha wee gbuo ọga ha. But God so kind na Jehova si eme ihe ya. Ụmụazị kịta asa na asịsa o wee bụrụ na ha je na azụ ụlọ mgbe ọga na nọrọ ya wee gwuo ana wee nibe nya bụ ọgwụ. Ọ na-ekwu okwu asị na ụfọdụ ji ebọyị na ọga ha tigburu ha ebunata ha n'ozu, mana ichefuzi na sọm ụmụazị bọyị na-eme ihe asịsị eme na-eme. Enwere nke ntị n'ofoto ya dị sie nwatakịrị na-agba bọyị na Lagos ebe a je wele ego ọgị ya wee lahalụ mansion na village ha, which I blame everybody, blame the mother also. Imagine no maka na mpa gị nwụrụ anwụ na na-achị na lụna na kuna a na-esi imeke n'ihi iwe kene ọbụlisi ọ bụrụ obele ụlọ two rooms and parlor ịlụtanụ wee secure ana alisi abịawakwubi ya enwega maka isi ebe ọga na ọga n'obodo Igbo na-agbala onwe mbọ na-ese ndị nata ngwa ahịa na-eme ihe na-eme unu nwadezi access to manage ihe meko isi balụgo unu imewe ihe. Mana so much blame people nọkwa na the comment section na-asị na ọka mma na the boy lụrụ ụlọ dam n'ọjọ chụọ nwaanyị eme gị ya will you be happy. Onye na-asị na ọ dị mma eme gị ya dị happy. Kịta ụmụazị a na-eje na lapụta onwe ha lapụta their generation. Tomorrow no nwere ọzọ onye ya akpọ ụmụazị a nwa boy, onwere ọzọ nye ya ba na that family sef. Even nwaanyị nọ na that family sef, ụmụ nọ na that family sef ekote na, because as nwoke isi iche ijeje nụọ nwaanyị na iwe etikalụ jeweba na family asị gị hey family ndị na-eke ọgwụ ndị ụmụ nwanne ha ji ebe ije were ọgwụ kechie pụtabakwa nwanne ha nwaanyị emewere ọgwụ kechie gị nke nwaanyị this boys gbatalụ gị ọsọ na ka ịnụwa dị echi ka ịnụ ahịa echi asị eyo mana ha ejigo ọgwụ jide ya ka ha si ewere ọgwụ wee kebe ọga ha. All these things begin vanity upon vanity, all in the name of ka e wee chụọ nwaanyị, ka e wee ṅụọ nkwụ, use the latest iPhone, jee na họteelụ. O nwere ihe ọzọ. Biko nụ soro m nene this video ka unu fụ ihe mee njiwe na-eti mkpu n'ụbọchị nkịta na bọị kịta anụnwa bụzikwa gịnị weta isi bịa were isi. I'm not saying that everybody is perfect, nobody is perfect, but at least ị na-eme ihe ime ihe ya agbachọgodo ihe onye imejọrọ ka e nwee ewe yọta nwe ya. Biko nene this video. You need go with happiness. Oh, you need me. Ka ji ogbe emekwa my brother. Ogo na-erekwa. Igwe oga today. Kuru igiri ta. Shop ya chichi ni ga-were shop ya. Ụmụazị ịgazụ ụmụazị ya kwuru ụmụazị school. Maka nwanyị. Igbo nwanyị go apụna. Igwe mmanya oji me big boy ogbugbo. Eti ba boy so to gi iwu oga na ka oga gị sef. Sure. The good now. Hey, you think we're going to see the good?
Every any 2 number I hate you carry out. Everything will be like here. This is going to here. If you don't want for earlier age, how old are you first of all? And imagine 19 years. You video self. You video go. Your mom on a wobble. I don't on a wobble. Guy, you could see here. Guy, you could see that thing. You could see your whole jaw guy. But 1 year now. Can you help? We don't give them. Any security. Maybe it's now. Lose the player. I'm going to lose the player. Lose your hand, Lily. Okay? Lose your hand. Lose here. We are brother. You go say we are brother, but I know. ụmụnne m nọ Chibueze nwanne m nwoke bụ nke yi red. Ihe a bụ kii ha ji egwọrọ chi ha n'aka ha, ọ bụ na ọ bụrụ mma bụ Uchenna mụ na ezinụlọ m. Ụbọchị taata ka anyị nọ n'azụ be m na my house were bọpụta dis kii 4 unu na-afụ ọ dụgụnụ si abịa n'ihe onyonyo a. Ha na-abụ ji n'aka Chibueze na Chigozie, ha ji ya n'aka were atọpedị ụdọ n'okwu ọjọọ ihe ha kwuru na IKEA n'ihe gbasara isi ya na ọ bụrụ isi mma bụ Uchenna. So tata so nu wee kene Chukwunna maka na adịkwa nka mụ na ezinụlọ dịkwara onye amụrụ ọfụ again. Wee na-atụ dat na onye ọbụla mere ihe n'ụwa na ihe ha eme were ekene Chukwunna n'isi m na ezinụlọ m nọ by Chukwunna ihe isi liberation maka na ọ dị n'ezi. Ekene m Chibueze tisi n'elu bụ ntị isi elu ka ihe ya agwa ọha na eze ụmụnne ikwu na ibe n'ihe gbasara kia agbụ nna atọ na kedu ihe ukwu wee kechi kia, kedu ihe unu kwuru n'isi anyị wee kechi diski were ọnụ wee na-egwu na-ekwusi ike ka ndị mmadụ na-anụ. Ya kwuru na na-eche ndị ahụ ịgbagbo ebe a na anyị ga-agbacha bụ ya mgbagbo ebe na-abụ ndị ọbụla anyị mere ili na-eme mgbe ọ gaghị na madam anyị na Disemba na-ama mma nene kamera anya na-ama mma maka ke hunu mechekwa Chigozie ke unu mesịrị ya na-asị Chibueze wee ntị ghere na-azụ lata aja. yes hunu ha hunu kechi kia hunu mesịrị hunu kwuru n'elu kia hunu gbochizi ya otu a na ihe ndị anyị mechere oge mara amaghị na ọga ya na abatara ama nchete ama nchere ihe anya oge a na-anọ ọ bụ sị ya ọ ka fọrọ ọ tụkwara nwa gachi ọ ka fọrọ ọ ka fọrọ manija ọ dị ihe ọrụ n'ukwu ikwu ozi na damis ọgwụ ahụ ekpuchi ha ihe ọ bụla ụmụ na-aga